Ehihie ọma ụmụ ọdịnala Igbo, asị nka chi tata bụ afọ kpọtara anyị ihe ọma. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpọ alụ. Asị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị. Ihe m chọrọ ịkụzi n'ụbọchị tata bụ in response ịzachighị ajụjụ ụfọdụ ndị mmadụ jụrụ m ihe gbasara oke Awele. Gee ntị ma gee ntị nke ọma. O nwere onye jụrụ m maka ogilisi na ihe a na-akpọ akwụkwọ ogilisi. Ọ bụ niile ege ntị ya maazị akwụkwọ ka a na-akpọ akwụkwọ ogilisi. Ndị oyibo na-akpọ ya fertility leave. N'ala Igbo o nwere nnukwu ọrụ ọ na-alụ. O nwere a lot of medicinal value. Achọrọ m ka m bịa maka medicinal value ihe ka m bịara ịkụzi taa. Then in ihe anyị na-alụ o nwere nnukwute value. Ọtụtụ ndị mmadụ makwa ya asị anyị ife eji awụchapụ ụchụ ajụchapụ ụchụ. Ọ bụrụ na ifuru ose ọjị weta ogilisi ihe eje ụchapụ ụchụ. Ka ogilisi nwaanyị nkwado ogilisi nwoke, mana ọ bụrụ onye ka m bịara ịkụzi taa. Ihe m bịara ịkụzi taa bụ ihe a na-akpọ oke Awele. Akwagoro ndị mmadụ si ndị mmadụ ka nkọwara ụlọ ihe dị iche. M egosi a lot of ihe nkọwa na ya, ihe dị iche na oke Awele na-eme na nke ndị ọzọ nwere ike ide eme. Tata bụ 21st February 2021. Ihe nji wee kpọọ deeti ya bụ ama na ọtụtụ ndị mmadụ nwere ike nnecha vidio ha nwere ike bidokwa kwube na ha na mee ka ha mụrụ ụfọdụ ihe n'ihe nkọwa without giving credit to onye si n'aka ya wee mụta ya. Ihe m na-achọ ịkọwa tata abụrụ amụrụ m ya n'aka mmadụ. Ọtụtụ ihe m na-eme as dibịa bụ ihe abịa kụziere m ndị kpọrọ m ọlụ achọbụrụ m ịrụ ya nụ. Anọgo m obodo oyibo before bịa Abuja, very successful businessman before m bata n'ọrụ dibịa. Ọ azụ ka a na-apịawazi m na m eje buru ọfọ nna nna m nọrọ m ụwa bụ nnukwu dibịa wee je buru ọfọ. Ụmụ mmụọ kpọrọ m ọrụ ha na-abịa akụziri m ihe m na-alụ. Dị afọ ọ bụrụ iwu na ihe etu si mee ihe ọ gaziele m na isi etu a mee na ọ ya agaziri gị, ọ bụrụ eziokwu, because ụmụ mmụọ mụ na ha so ya abịa na-akụziri m afta ka m na-ebe arịrị na-asị ha kedu ihe a ga-eme ihere etu a. Example, ọ na-abụ ihe karịrị otu mgbe arọ, ọ na-abụ every 2:30 ndị maara m nke ọma ma na be m ma ọ bụ ndị na-abata n'ime inner room depend ka m na onye asịrị, mana ọkụ a na 2:30 enwere m altar nsetere facing the east. Yes, ebe m na-anọ ekpe ekpere na-aga ọjị na-ekpere ndị mmadụ ekpere, ndị yọrọ nka nne rụta ha na-ekpere. Ebe a ka m nọ wee na-atụ arịrị every abalị ọbụla ebinie m mgbe ụfọdụ 1 hour ndị mụrụ anya na-ayọ entities of powers ha kụziere m ihe ha ga-emerụ ndị mmadụ ka ndị be anyị ndị na-adachagharịnụ wee nwee ike mata ụzọ ha ga-eso wee na-enweta favor, wee na-attracta entities of powers ndị na-eweta ego, na-eweta favor, na-eweta ihu ọma. Ebe a ka nọ wee kụziere m ya. Ogilisi a so n'ihe m na-etinye m ji alụ ya bụ ọrụ. Enwere mgbọrọgwụ dịka ekwe enwere mgbọrọgwụ na afịfịa dị iche iche na-eweta favor akụzigasịrị m na nlọ ndị kpọrọ m ọrụ. Dịka m si wee kwu na ọ bụrụ iwu na ibu na igere ihe niile m kwuru jee mee ya, ọ bụrụ iwu na ọ ya alụ ọrụ, because nọ ndị kpọrọ m ọrụ sịrị m ngwa m mee ihe dị etu a, mmechaa kpọkuo ha m were oke ọfọ m tinye n'ala na etu a m si wee kwu ka ọ ga-esi wee mee. Ihe m na-eme bụ mwetacha ụmụ ahịhịa a wee weta Awele, mwetacha ha ncha niile, chacha ngoro na-adị, lot of things na-adị n'ime, mwetacha ha ncha niile, anụọ m ya anụọ. Ụmụ ahịhịa niile ewe ahịhịa Chineke nyere natural powers to attract favor. Ahịhịa na-eweta ihu ọma. Mwetasia ya anụọ m etu ha si wee sị m nụọ ya wuti clay pot. Nnụchazie ya na ọgbarisie dịka powder. Ọgbarizie ya dịka powder, gịnị ka m na-eme? Duto na mkpọrọ ha niile okwu wee sị ha na-ekwu ihe dị etu a na-akwa n'ụbọchị tata, egbuoro ha ebunu
mgboru ha ebunu ka ọ ya bụ ọrụ na-achọ ịlụ wee debe ude mgbochara ha ebunu o nwere ihe na-eweru na anya wa ebunu mgburu wee tinye n'ime ite anwa nna anụ wee nụkọta ha niile ọnụ. Ihe a na-ekwu nnụcha ya ọ dịka pawuda, nnụcha ya ọ ya dị n'ụzọ na-abụ ọnụcha ụzọ na-abụ anwa eke emi ụzọ na-abụ. Nke ọzọ bụ nke a ga-etinye na onye ahụ nwere ike ọ bụrụ onye na-aṅụ họt o tinye na họt ọ na-aṅụ, ọ gbarụzie na shọt o jidie n'aka okwubie okwu kwuo etu ọ chọrọ ka ụbọchị datide wee dịrị ya, okwubicha okwu ọ ṅụọ ya. Then the other second part bụ nke na-eme isi powder. Ụdị powder na-eyuzu gasị ana m etinye bincha, ana m etinye 6 flower were ihe misie na ya. Powder a ka ọ ga-abụ onye anwa jide okwubie okwu okwubicha okwu ihe ọ chọrọ na etu ụbọchị datide dịrị ya. Onwe onye na-agba ụgwọ ma ọ wee ju ụgwọ ma onye na-ayọ favor, onye na-ayọ ka ọ kwere ụgwọ ma ọ bụ ọlụ anyị na-alụ adị agazi otu na-agba gị. Yes, etiri ihe a ọtụtụ ihe dị iche iche, etiri ọtụtụ leaves na herbs dị iche iche ya eme egwu onye ahụ okwu ka o kwelu. O nwere entities of powers dị si n'ụmụ ihe ndị a ka mmadụ ga-ofu atụ maka ndị wụ ndị amụrụ n'ụka ọbịa bụ ndị afụnanya ekwe. Ị ma na o nwere ihe ndị ụka na ndị ka lekelesm yiri ndị ụka ọbịa ndị Rom wee ma atụ. O nwere ihe a na-akpọ frankincense ha na-efe na ụkọchukwu ha bụ ịka maasị. That frankincense a bụ azụ osisi mana ha kwenyesiri ike na-efe that incense ya nọ na attract entities of powers ka ha bịa sonye n'emume aja maasị. Ịghọtara ya? Etu awa ka o si nwesi some flowers na attracta goodies, na attracta butterfly, na attracta entities of powers na-eweta favor. All those flowers anwa mgbọrọgwụ ndị anwa na leaves ndị a ka a na-eweta n'ọnụ nụkọ ha niile ọnụ. Mgbe ọwụna echintere n'aka entities of powers nụwa n'isie they will start coming. Ihe ọmatụ ọzọ dịkwa na ya bụ etu ya isi afọ amụ isense ya attract those entities of power. Ha nụwa n'isie they will come. Then etu a ka ọ ya bụ nke anụ sata ha nụwa n'isie gị wepụtara n'aka gị tinye n'ọba aka gị then they will start coming. Iwe na wee gwa ha si a na-ịchọ n'ụbọchị taa na onye ajịghị ụgwọ na-ịchọ ka ọ kwụọ ụgwọ taa na iru ọma ka ịchọ ka ọ kpọọ n'ụbọchị taa. Ikwubicha okwu etu ịchọ ifunye n'ikuku bụ ọ ga-ejebe ma onye ọ n'obodo oyibo ma onye ọ nọ Nigeria ebe ọ na onye anọ because no ikuku the entities of powers in the air get deliver to that person. The person wee kọnọkọta etu a okwute anụ mekuchie na-ekwekwa na ife anyị nkwa na ya akwụrị ụgwọ tata ngwa ọkpọghọ na fon ife anyị ngwa send ya aka nọmba gị ịfụna ya. Ihe mara is only mystery to you and not to all. Etu a ka esi eme nke enwere any sacrifice na-emeri ya nwere maka na ihe akwadosigie ihe ga na-eme iyi uzugidie ọgwụ bịakwazie m bakwute m emekwara nga ọzọ. How long ọ ga-anọ dependri ka isi wee na-eyuzu. Onwe ndị ka ha nọcha nwa ihe nwe nke ndị ka ha nwere ike ịnọ 6 months nwa ndị ka ha nwere ike ịnọ 4 months depend ka isi eyuzie then ịbịakwazie emere nga ọzọ. So nwere ọ bụrụ oke ite awele, ọ bụrụ oke ite awele. Oke ite bụ ihe a kwadoro akwado tinye ọtụtụ ihe n'ime then inwezie agreement with ihe ndị a ụmụ mmụọ a kpọtara wee hiwere ha ọnọdụ ihe dị ka ọta gị na ha nwezi ọgba ndụ na ị ga na-enyere ha ịga na-eburu ha anụ dị etu a oge dị etu a na ndị nke ha ga-eme. Ọ nke ahụ nke nwere ike imechazie enu emesizie asị na nke a na-anaghị ọzọ. Ọ bụrụ nke a ka m na-ekwu okwu ya nke m na-ekwu okwu ya wee nwere ihe gbasara gị na sacrifice. Pastọ ya eyuzu onye ọbụla ya eyuzu o nwere ihe gbasara gị na sacrifice na ọ bụ ihe weta ihe Chukwu kere eke wekọta ha ọnụ kpọzie entities of powers gburu ha anụ and anụ a na-egbu ha once and for all tiri ọgwụkwa ịbịakwa ma ọzọ. Ihe nna-achọ ịkọwara gị bụ kebe eziokwu nna achọ ịgwa gị ọnwa ajụjụ ọbụla ị nwere ma ọ bụ na ị chọrọ ka ị mata gbasmọ na ihe a nkọwara maka ya gbaa akara igwe m 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ achụta dị na Facebook
sendịara m ya wee jụọ m ajụjụ ọbụla. Anyị na-agbakwa afa nke ọma. Nwa ajụjụ ọbụla ị chọrọ ịjụ m n'ihe gbasara ọdịnala Igbo, jụọ m ka anyị nyere gị aka ka ị wepụta ihe, maka na adịghị ka ibe na-agụ akwa. Ọ maka ka anyị si ka mere nwoke mere nwaanyị. A nwere ozi e kwuru na akwụkwọ nsọ maka ndị ụka ọbịa wee sị, bịa gị abụ na onye na-arụ ụka kama gị bụrụ onye na-ekwe ekwe, kama esizie ka ị nwane ka ị mara na ọ na-eme. Ka obe m na-etu a, nwa ajụjụ ọbụla ị nwere ihe ajụ m n'ihe gbasara ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ejụọ m, aga m akọwara mee ka o wee anya nke ọma. Nke ọzọkwa bụ na o nwere nkwado anyị chọrọ ịda eme maka ịkwalite asụsụ Igbo. Anyị nwere ike, achọrọ m ibidogoro ihe na obodo m bụ Oraifite, ka anyị kwalite bido na ndị elementary school wee gaa na ndị praịmarị na ndị nta akara na ndị ụlọ akwụkwọ kọleji. Anyị chọrọ ka anyị kwado maka etu a ga-esi wee kwalite asụsụ Igbo. A ga-enwe ndị ga-eturu ugo na ya, ndị a ga-enyecha prizes, mana ọ bụrụ ya ka m chọrọ ikwu today, mana emechaa nka ya eme vidio gbasara etu my plan si wee dị, ka enwe ike kwalite asụsụ Igbo be anyị, maka na asụsụ Igbo be anyị na-anazi ana. Ọ fịara ahụ ịnwetazi ụmụazị Igbo anyị maara ka esi agụ agbịsị dị nwụrụzi, adịghị ekwuzi ọnụ ego n'ọnụ Igbo, ọ na-anazi ana, ma ọ bụ ịnụ Igbo. Ụmụ ihe niile ahụ ihe na-anazi ana na ụmụazị amụtara amụta. Na-achọ ịgwa gị na ọ bụrụ na ndị Igbo continue like that, in next 50 years asụsụ Igbo anaba. So anyị na-epromote ka ndị mmadụ sụbakwa Igbo. Ya gaziere ụnụ. Igbo maka anụ dewonụ.